ihe nji n'aka bụ ihe bekee kpọ flower. Ndị gụrụ akwụkwọ mara asụ bekee ga-akpọ ya flower, nke a gbasara unu. Bekee kpọrọ ya flower. Ọ dị mma. Kedu ihe Igbo be anyị na-akpọ flower? Ama m na ajụọ gị gịnị bụ flower n'asụsụ Igbo, ị ga-agba ọsọ wee kwuo okooko. Ọ bụkwa na ikwu okooko, nwanne m, asịkwa m na ịdalịa, ịnwetakwala ya. Mana o nwere ihe dị na flower ị kwesịrị ịma nke iji bụrụ onye Igbo. O nwere ihe dị na flower ị kwesịrị ịma. Ọ bụrụ na flower dị n'igwe, ka ka ga-esi kọwa ya ka o doo anya. Flower dị n'ukwu, otu esi enwe ukwu osisi. Ebịa fụ ukwu flower, mgbe ahụ ka ọ bụ okooko. Ukwu flower, efu ukwu flower, mgbe ahụ ka ọ bụ okooko. O were anya. Mana ọ bụrụ na ewepụta flower, atụchapụta flower, otu ọ ga-abụ ịchọ iwejelu oyi gị nwaanyị flower, ije chọọ ndị a na-adị otu, o nwere ka o si adị mma, wụchapụta flower na ejide ya n'aka opempe. Flower dị n'ala otu ole ahụ, ihe ọ bụ ka Igbo be anyị na-akpọ ifuru. Maka ndị ọga, you are wrong. Gbakwa mbọ jee mee nyopu gị, mee nyocha gị nke ọma. Flower dị n'igwe n'ukwu, ukwu flower bụ okooko osisi. Mana flower dị la otu, una ewepụtala ya n'ukwu, ọ dị n'otu, ịma na ihe ọwụ bụ ifuru. Ọ bụrụ na ejije a nwee ihe ọ kụziri gị, nwanne m, biko nyere m aka tụsaa ya ka o luo ụmụ Igbo ndị ọzọ na-achọkwa ebe ha ga-esi wee mụta ụmụ ihe ndị a. Ọ bụkwa na eme ya mbụ, daalụ nwanne m, deme ezigbo nwa. Nyekwaziela anyị aka kụzibere ndị nọ gị n'akụkụ na mbọ anyị na-agbakwa n'ihe niile a bụ ka anyị kpolie Igbo anyị, ka ihe niile gbasara Igbo anyị cheta azụ. Ma asụsụ, omenala ha niile ka anyị na-eme ka o guzosie ike. Ọ bụrụ na ime ya mbụ, nyere anyị aka kụziere ndị ọzọ. Ma ịmakwanye na ịmụtara ya ugbu a, ọ kakwa mma. Nyekwara m aka tụsa anya bụ ejije. Cheta na onye gị na Igwe Eze na ezigbo onye ọfịa kala aja alụ, onye mgbazi ndị Igbo, onye nkụzi. Demenụ ka ọ dị mgbe ọzọ.